ndewo na ndị be anyị abịakwana m ọzọ ka mụ na unu nọrịa. Ana m ekene onye ukwu, na-ekene onye nta, na-ekene nwoke, na-ekene nwaanyị, wee na-asị na ọ ga-adịla anyị niile mma. Vidiyo nwa ga-abụ quick one extension of nke mmebu na real about otu nwa nwoke ga-esi bụ nne n'anya wee nata blessings dị involve. Emechakwa mmemme nke nwaanyị, otu nwa nwaanyị ga-esi wee kọrị blessing from nne ya na Chukwu okike abịama. Ịghọtago? So n'ọnya ka nji wee maka enwere m lot of encouragement and the request from DM. Ndị mmadụ na-edele m sị m mee the extension, so nyanwa ka m chọọ ime na like otu nsi wee kwu na that video. Asị m ụmụ nwoke ndị na-eto eto enwere nna. Ịghọtago? Ịda na nna ba chọrọ take care of them, ọ na ọ nwụrụ anwụ ma na ọ rapụrụ nnebe, whatever reason, na ibe ba ga-emedobe bụ ba jee chọọ nwatakịrị nwoke ba na ba na-ayị nwekwele nna ba dị sure from ibe nwa nwoke ga na omume ya na otu o si agwaba maka nne ya ka ba ga-eji ma na nne ya bụ ezigbo nna. So wee si na ya na-amụta ibe gbasara otu ibe gbasara nna. Ịghọtago? Ndụmọdụ nne ya na-enye ọ na-akọlụba osi na ya na-amụta. So ọ bịazie ofesi nne nke nne bụ na nye emekwe n'ihe obi, nye emekwe n'ihe ebe na-egwu egwu, nye na respect ya na-akwanyere ya ugwu. Ịghọtago? Bụ nne n'anya ọma na ibe ahụ na-atụ ya ụtọ ya na-eme maka na nne ọlụ nne bụ erike, because ebe nne ya nọrọ ịma na nne na-alụ ọlụ nna na-alụkwa ọlụ nyanwa bụ nne. So ọ dụrụ ọlụ nne ya izi. So ibe ọ na-eme bụ idushon ọ nara akpasu nne ya iwe na o nwere ebe isi si awa nne ya maka nyanwa. Ịghọtago? Na-emeri ya ezigbo iwe. Ngwa gezie na ntị ka unu nụ maka ụlọdonia. Obuka ụlọdonia bụ na nne ya ga-afụ ya n'anya na-emekweri ya ezigbo iwe, because ezigbo iwe na ezigbo iwe na-akwụ. Ịghọtago? So once ọ na-emeli nne ya ezigbo iwe, nne ya na-emekweri ya ezigbo iwe. Ịghọtago? Na-ekperi ya ekpele, na-agọrị ya ọbọ ifugie, and ka ọ na-emeri ya ụmụ iwe ahụ niile, ọ na-akụziri ya iwe gbasara ezinụlọ, like isi nni n'ime cleaning, ifugie, idozi ezinụlọ. Ọ na-amụta ya na ebe nne nọ. Ịghọtago? Then ịma na ụmụ nwaanyị bụ good communicator and listener. Ụmụ nwaanyị na-ege ntị ọfụma, na-akpata nkata. Osikwe di ya ọmụta ụmụ ibe a, mụtakwa ka ụmụ nwaanyị si eme, maka nne ya na-akụziri ya ebe a even without even knowing na ọ na-akụziri ya. Ya ka ọ dụzile the use nwa ya nwoke ị na-epi ka ụmụ ibe niile. Then ibe niile a ọ na-ejete from nne, ma ịga ọbọ, ma blessing, ma imeri ya ekpele, ma ọsị ya na ọsịrị Chineke bịagodu ọ na-agọzizi ya bụ nwa nwoke n'ụzọ nke. Ịghọtago? Because na nwa na-eme ibe Chineke chọrọ, ọ na-akwanyere nne ya ugwu, na-respect nne, na-anụ onu nne. So Chineke ya na-agọzi ya, plus ekpele nne na-emeri ya na ọfọ nne na-agọrị ya. Ọkwụghọtago? Osikwe di ya mụta ụmụ ibe generally from ụmụ nwaanyị, tips and tricks esi eso ụmụ nwaanyị, which ọ ga-eyuzu ma o mechaa ebule okenye nụọ nwaanyị mụta ụmụaka. O yuzuwekwu ọ bụla a very big advantage. Ịghọtago? Dani ndị otu ya amụtara ya ifugie. So ọnya ka o ji wee dị mkpa ka ebu nne gị n'anya, ka ị wee genie ibe niile nata ụlọdonia erike. Ibugie ibe nna agwa bụ ibe mụnwa personally ga through. Ịghọtago? Trust me, ọ na-work more than 100%. Ịghọtago? Rapụ ibe onye ọzọ nwere ike ịgwa gị. Ibe a bụ ọnkụ Kenechukwu na-ekwu. Ịghọtago? Ọ ga-enyere gị aka. Once ị merekwe all these things, ihe amụta ibe na yarị nne, and o nwere nete gị na nne gị ga-adị na udo throughout. Ịghọtago ebe na-eje? So ọnya ka m ji wee sị, because unu chọrọ ya, wee sị ka m mee nye like this, ka m kọwala unu ọfụma. Ịghọtago? So onye ọbụla na-eme ejide ka o ji, onye anara eme ụmụaka ada eme bido na mebi ọmaka bụ nne gị n'anya ịkpasu n'ihe iwe maka na ibe ya again na ya erika. Ọka bụkwa ọnkụlụ unu Kenechukwu. Ịghọtago? Onye ka anyị si na ozi ya bụ for ndị yus, onye nụ ya tụsala ibie ka ndị yus anyị were ya wee mụta ibe. Ngwa ka ọ dịnị, emeche mmemme nke nwaanyị. Ngwa ana m ekene unu ka ọ dịnị.